Amụrụ onye nwa n'ime ekeresimesi ya. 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 Say Jesus, nwatụrụ Chineke, ọdụm egboju Danna Chukwu Olisa bịago. Di mụ na anụ ka amụrụ eze ebube, ma mgbe ọ gbatara n'ọgbọ ifuku ememe. Emebe emugo enwego ego wee lawanụ, mkpamkpa wee gbawanụ, aka nchawa wee bịawanụ. Ụmụ Chineke gbakọta n'ọnụ ka anyị kelee ya. Ụmụ Chineke gbakọta n'ọnụ